UGWUMBA. Ife men bụ na m were receive your nwoke. Iman ndị mmadụ na-emekwa ya. Apụta ebo de la afia ngwopu afia tinye afam. Apụta ebo de university ogo ngwopu tinye nkem. Apụta ebo de course wopie tinye nkem. Ngwe print ye the CV jenye fan office. So man change aims and objectives. Onwe ka na-akpọ aims. Ode aims ye. Ife obi n'obu tinye kwa objectives ya. E change them ndị nka. We nyefa na panel. Yes, I'm losing a panel. In the panel, we jump. Okay, we have seen what you've written. That's good. So, what are your aims and objectives? That man, okay. And I grow on me for the man said, no, we can see what you wrote here. Your aims and objectives. What are they? We say the man, actually, sir, I'm not the one that wrote it. It's my friend's CV that I brought here, sir. There we say, you mean your friend's CV? Say, yes. So I don't know what is there, but I can deliver. However, this guy is not well. Unya can you need in this station? Unya guy, that is this guy is not well. Who you supposed to Ndi batazin yi suit, mandi yi coat, mandi yi blazer, but yeah, ana so beke esquafa kanara. Okay, afambu Steve onu. Ana pom yo, mo sino yo bachuku. An malukwa na radio ni ku. Aneme ko nwa papa ni onwe ko ni fozo. Go bi ko tupa ya mani. Yo a ko de post isi ko na no yo bachuku. I wear your bachuku. Christmas kwa for. You man no efe na me no yonyo ana kpo flatmates. Ebe aka so ebido. Mpta me mku nsi wa bo popo men yo. Ebe ni nenjes ndị mmadụ na ajesim gini ka yo. Ani ma bu monyo oka and ani to afa na oka. Ajụbazi am ka ife aga na etugi ka ife aga na etugi nsifa nọọsụ yọbata chukwu nọọsụ chukwu ka anyị ma aga na ya isi etune m ogbu efi nọ yọba chukwu nọ yọ ọnya ka ntị zabazi ya yọ ọ dị maka etu esi papa nkata wee ghọrọ ngịga maka anyị mara dịka ikwu ị na-emebu nke a na-eme n'ihe oyoyo wee nọkọta ugbu a ọ dịzị ka ya bụ ya ọgbapụrụ aka na-emekwa n'ife onyonyo onwe nke m na-eme a na-akpọ yours and mine aka na wazobia ndị management ndị nwe the companies na-achọ ibido radio station aga na-asụ bekee nke gburugburu a na-akpọ pidgin English. Mụ na yim nwoke je na the station jefu mmadụ the person si anya weta ife aga na-eme na nya bụ radio station a na-akpọ content nluzie the man wee si ya ngwe gwazie my friend si ya onye a na ka ọ bụ me Davis bụ afịa wee si ya nwoke na-achọkwana m ịlụ ndị ọlụ ebe ọ bụ na ọ bụrụ ife nga na-alụ full time ka m na-alụ mgbe m nwere efe m bịa batakwa na redio nkwuche nkọgheliche mpụọ owesi m ngwa anyị ngwazie nwoke ma Mr. Ibrahim Abubakar bụ afịa Ibrahim Abubakar wesi m je weta leta m je dee leta na nchi ibido ọrụ dem ndezie the letter ife a bụ na 2007 ka o mee mana ịmago mgbe ụfọdụ ọ na-abụrụ ị na-anya na fada ịma mma na fada na-eyi nye traza ụdị na afụcha ihe ahụ na-eme ama ha na asụsụ Igbo ịma na asụsụ bụ anyị naanị ọ na-ana nke a ga-eme nwunye na Igbo etu anyị si eme na ọ bụrụ na enwere emepụtara dịka redio soshal Igbo ọ ga-afịara mana anụmanwa eziokwu ka anụmanwa mana ọ ga-afịara mana anụmanwa dị mma asụ na omenala na-achọ ịna ụmụ nwa na-asụ Igbo eziokwu ụmụ nwa na-asụ Igbo ọkwanye ya akpọzie m bịa mee interview nlukwu ebe a na-eme interview ịmanụ nwa wọsọp yi onye ma shet yiri jeans yikwele ife a na-akpọ Timberland jekwe na-eme boyoyo yemen elu ebe a ga-eme n'interview ndị mmadụ nọcha ndị yiche suit ma ndị yi suit ma ndị yi coat ma ndị yi blazer ịmanụ dị iche onwe ha ncha dị iche iche na onwe nke na-abụ coat ndị nke na-abụ oversize suit bụ nke a measure ga-ewekwa onwezi nke bụ coat nke na-apụta onwekwe ndị yi sukuble ya bụ ha na-atọ
suit coat blazer sukuble mana apụtazịa emezi interview kpọzịa mgbe a ga-akpọzi afọ onye iwe ọ bụrụkwa ụsọ m ka ewe na the end so todili Jesu Igbo bụ Igbo afa mbụ ihe ọwa AWA ibe aka na-ejidekwe wee na-eme nke m na-eme unu na-ekelu Ugwumba ugbu a emetụkwa na onyonyo aka ị ga-emetụ aka onye ka ọ na-ada ka mkpọtụ na-ada ịnụ maka Chukwu imetụ mma gị ajụ ebu gị afa mbụ ya nọtị mmega Ugwumba